Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu maka na ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ndị obodo kwuru na ala agba ọsọ bụ onye na-akwụba aka ya ọtọ n'ihe ọbụla ọ na-eme. Ọ sịrị ha, ụmụnne m, anya mmiri na-eju m anya mgbe ọbụla m chetara ajọ ọnọdụ obodo anyị na-alaghachizi na ya ugbu a. Ihe anyị jizi eme dimkpa na be anyị ugbu a bụ ịgwọta oke ọgwụ anyị ji edowe ibe anyị n'ọnọdụ ọjọọ na igbu onye ọbụla ruru anyị aka. Unu lee anya, unu ga-ahụ na ọtụtụ n'ime anyị bụ ndị azanwughị oku a akpọrọ n'ihi ụdịrị ọrịa dị iche iche a na-ekwu na ọ bụ mmadụ ibe ha nyere ha. Ụfọdụ ka etinyere nke ha na nri maọbụ na mmanya. Ụfọdụ ka a kọwara na ọ bụ n'ụzọ ka aghachiri ha nke ha nyefee ya ma ọ bụ zọọ ya ọkpa. Anaghịzi eji ọnụ ekwu ndị nwụọrala anwụ, ndị nke a na-ekwu na ọ bụ ọtụtụ n'ime anyị na-eji ọgwụ akpọgbu ha. Mana ugbu a, ya bụzi okwukwe n'aka agafeela nku aka. Ihe anyị mụtaziri ugbu a bụ idula onye ndị obodo ọzọ ji wee kwụrụ na be ha mmụọ. Ọ bụrụ na anyị gbachi nkịtị, unu amara na ụmụ anyị na-amụta nọ na nsogbu n'ihi na ọ bụ ụkpụrụ anyị tọrọ ha ka ha ga-eso. Maka ihe ọbụla anyị metere bụ n'isi ha ka ọ ga na-ahịọtụ, n'ihi na arụ ọbụla nna metere na-adịrị ezinụlọ ya. Mana ka m jụọ unu obere ajụjụ, unu achọrọ ka anyị hapụ arụ ndị a ka ha mere na-aga? Onye ọbụla n'ebe ahụ bụpụ asọ tie tụfịa akwa, kama anyị agaghị atapịa okwu ọnụ banyere ndị ajọ mmadụ nọ n'etiti anyị taa, kama anyị ahapụ ịga ebe ọbụla n'ụbọchị taa. Ala agba ọsọ were kelee ha wee sị ha, ugbu a ma achọpụtala na ihe ndị ahụ a na-eme atụrụ dizi ebiri iwe. Ọ ga-amasị m ka onye ọbụla n'ime anyị dị njikere ka anyị bụrụ ụzọ mara otu mmiri siri baa ọha hụrụ na ntị. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ ihe onye metere. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ka ya bụ ọhịa dịka ọ bụ na enwe amaghị, ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi. Ndewo, ka o mesịa.